Igbo ndị ọma m ji eme ọnụ ụna n'ọnaghị. Ana m ewetara unu isi akụkọ nke taa bụ Wednesday, abalị 8 nke ọnwa iri, afọ 2025, ahịa Orie, dịka o si gbaa n'ihu akwụkwọ dị iche iche. Na akwụkwọ Punch, anyị nụrụ na ihe dịka ndị Naịjirịa dị 1,39,000 na-egwugharị n'ime ụbịam ahụghị tụtụrụ tinye n'ọnụ. Ọ bụ onye isi World Bank na Naịjirịa bụ Matthew Vegans na-ekwu nke a. N'akwụkwọ The Nation, anyị nụrụ na minista nke sayensị, teknọlọji na innovation bụ Geoffrey Nnaji agbaala arụkwaghịm dịka a na-ebo ya ebubo na o ji akụrụ asambodo arụ ọrụ. N'akwụkwọ Sahara Reporters, anyị nụrụ na ihe ruru ndị Naịjirịa 100 million Nigerians na-enwe nsogbu ọrụ. Ọnụọgụgụ nke a kacha na mpaghara sub-Sahara Afrịka niile. N'akwụkwọ Channels, anyị nụrụ na Peter Obi akatọọla mkparị na nleda anya ọtụtụ ndị Naịjirịa na-enye ndị na-eso ya. O kwuru na o nweghị onye n'ime ha bụ onye na-akpa agwa ọjọọ na onye na-eme arụ dịka ebubo boro. Na Punch, anyị nụrụ na ụlọ ikpe ukwu dị n'Abuja eyigharịala ikpe nke Maazị Nnamdi Kanu ka ọ bụrụ n'ụbọchị Tọzdee, abalị 16 nke ọnwa iri, afọ 2025. Na Sahara Reporters, anyị nụrụ onye bụbu osote onye isi ala nke Naịjirịa bụ Atiku Abubakar ka ọ na-ekwu na ọchịchị Tinubu bụ nchịkọta ndị na-ebugharị asambodo adịgboloja, ndị na-eme onwe ha ihe ha abụghị, na ndị kụrụ afọ n'ala n'ihe gbasara agwa na ezi omume. Na Channels, anyị nụrụ na onye isi ụlọ omeiwu Sineti bụ Sinetọ Godswill Akpabio eduola ndị omeiwu ọhụrụ mmadụ abụọ n'iyi ọrụ. Ha bụ Sinetọ Joseph Ikpia nke Edo Central na Emmanuel Nwachukwu nke Anambra East. Na Punch, anyị nụrụ na ndị otu Masob na steeti Anambra ajụla ma wezuga onwe ha n'ihe ọbụla gbasara ịfanye aka n'ụkwụ n'ụbọchị Monday sit at home, dịka a na-ekwu okwu ntuliaka elu na steeti Anambra na ọnwa Nọvemba mgbe ọ gbara mkpụrụ ụbọchị 8. Na Sahara Reporters, anyị nụrụ na ndị ojiegbe Boko Haram agbagbuola ndị agha Naịjirịa mmadụ 4.